Ụmụnne m, enwere ihe m sị ma bịa gbutuwere ọnụ, mana tupu m aga n'okwu m, enwere ihe m chọrọ ka ịghọta. Were nnọọ ntị m gwu m n'ọnụ, m ewere ọka gwu m na ntị. Anụ m otu nwanne anyị nwoke kpọọ m na fon si m nwaanyị mba nọ m za. Ya sị makwa Baịbụl si an eye for an eye. Na ọ bụrụ na iwu obodo niile, ọ bụrụ na iwu obodo ga-ehiwe ya, dat na onye ọbụla gburu mmadụ a ga-egbu ya. Gị merụọ mmadụ ahụ n'ụdị ahụ iji merụọ mmadụ ahụ ka ga-eji merụọ ha. Ga-esọpịa mmadụ anya, a ga-asọpịa anya kena. Na bifo mmadụ eme ibe ihe ọjọọ, na ọ ga-eche echiche, ya edo anya na ihe nọ na gị ime onye na akwa ihe a ga-eme ya. Ya mara chuzo otu ọ ga-esi mee ihe ọ na-eme onye ọzọ. Ya gaa n'ihu sị m na ya hụrụ nwa agbọghọ masịrị ya years back. Ya ekwuore ya okwu dịka nwoke si ekwuru nwaanyị okwu, kwerekwa nnabata ya na ya abụọ. Ebijige na ihe a na-akpọ ịmara onwe ha. Mana ya nwa agachana school na ọ wee graduate, na-achọga ọrụ asọfụ mgbe ya matara ya achọ ọrụ. Ya lụwakwa ya lụcha ya, alụlụ ihe ahụ ya na ebe ọ na-alụcha. Only 4 months ha lụchara di na nwunye. Ebe ndị ọ submitgasịrị, ebe ndị ọ submitiri CV ya, curriculum vitae. Akpọ ya ha CV o nyere before ya mara ya. Bụta na-achọ ọrụ, agasị ngwa drop your CV, ngwa drop your CV. Ebe ndị ọ sọbụ, ebe ọ gara aga gbutuwa jụrụ ha CV ya. Ka ha lụchara 4 months later, ya na ya bụ lụchara. One company akpọ ya. Ha ga-akwuo. Ya ebido ọrụ. Celebrate ya. Na nwaanyị mba nọ mza. Nwunye ebido ọrụ ọnụntara. Mana nwunye nwere obi ukwu. Na nwunye fault ya obi ukwu, na o nwere obi dịka ụmụ nwoke. Na nwunye ya sị gị na ihe na ya ga-eme ya. Nwa burite n'ishekwa ya n'ala, ọ ga-eme datin. Gị were mma nwa ya na akpịrị, ọ ga-eme ihe ahụ o wepụtara ọnụ sị na ya ga-eme ya. Na ọ bụla otu ihe nwunye na-eme sometimes ya na-ekpe ekpere na-enwekwala nwa ya na-ebute ụdị ndụ a. Na nwunye enweghị obi ntụgharị, enweghị ihe na mmadụ megidere ihe regret ya, ọ megide ihe kwuo na ya ga-eme ihe nọ this week, this month. Ọ kwuo na ya ga-eme ya iwe na ya ga-akọ nwa na ihe ya ga-eme ihe nọ this minute. O ruo next minute obi edo ya na ọwụfọ nwunye. Na ọ bụrụ na ọ last month ka nwunye ya sị ya ga-eme ihe nọ. Na oleso ihe ahụ ọ chọrọ ime ọnụ hụ close, ọ ga-eme ya. Time cannot change anything. Na ọ dịka nwaanyị alụrụ, ọ mara naanị ya onye wee butere tinkana, ọ ga-ebugere na ya onye. Ya nọrọ na-ama na eji ha na ya bụ ebiri. Iwe ọkụ, iwe nwunye. Ya efile na otu o si magịrị nwunye. Ya maa na ya gara na family ndị ikpe obi, ndị okponwuru obi, ndị iwe obu. Gaga lụrụ otu nara ha otu. Na onye ihu na onye azụ na family nwunye, mkpụrụ obi ha na umeji ha nọ n'azụ. Kpatara nọ nwanne ha wee gaga na family gị ahụ cases of some members of that family na ha jikwere gbuo mmadụ. Eruru ha about 4 people there. History say ha gburu mmadụ na iwe ụfọdụ onye ka nwere ike gburu mgbe alụgọgụ, nwa onye ka eji egbe gbagbu. Na family ahụ na onye ihu ha na onye azụ ha, mkpụrụ obi na umeji ha nọ ha n'azụ. Ya makwana nwaanyị ahụ ha ịdịara ihe niile. Just dịka Paulina ya ga lụrụ filie na ebutere ọkwa na oshi ọgba. Ọ ka ha lụwakwara lụcha. Ya mara ya ga-aga buru ụtachi n'ọnụ ha. Ya ebiri na ya na ya bụ ole ihe ga-eme. Na nwaanyị mba nọ mza. Na emeghị ọfụma. Na emeghị biznes na eme ọfụma. Na enwebe ihe ndị ogo ekpere rịọ ya ya hapụ imere ha. Anọgidezie ya bịa nwee problem ahụ shake the business ya, shake ya n'ụdị ya na ahụbe mbụ, kpola ya tọọ nọ ya, nwabulite sege na square one. Enwe ihe wụ na mmadụ bidogo ụwa n'isi na wete ote ihe ashiri sleep ya kwa ya dara ụda ha kụrụkụtụm n'ala. Na ozi nwunye ya wụzi onye ebe shi na family shi survive ga erikwe nri ma nwunye. Na ihe nwunye na-eme wee kwa ụlọ na igwu ụlọ na naanị ya na motivation assault gị ya na akpa ikwu na ibe. Onye atọ ndị nyere ya atọkọlata ya kwa ụgwọ, ọ sị enweghị ike ịkwụ no matter how rich ya dị, na enweghị ike iwere ego ya kwa ụgwọ ụlọ. No. Mana ọ bụrụ ihe a ga-enye ụmụaka na ya ga-manage bata ụgwọ ụlọ na ya gụkwa akwụ na ndị dị atọchiri ha ya nwa ga-ewere ego rent ebe ya ka okpu ụmụ ya ga and ya ga-eso ya ga ebe ahụ. Na ọkwa na ihe o kwuru kemgbe 2 years 3 aka jikwara ya ihe jiri dị mkpa dịzi ka ọ na-adị. Na ọ hell ka ya hụrụ n'aka nwunye ya. Na nwaanyị mba nọ mza. Na nwunye emeghị ọfụma, akwụghị ezigbo ụgwọ ọnụ mma. Na ihe nwunye ya na-agwa ya wụ na skuul ya gara na ya amaghị otu eshiri gaa skuul. Na enweghị ya kọntributuru na ndụ ya. Dị afọ n'ọrụ n'ugbo enene ya arụ ga na-akwụ ya ego, ha sọkwara ya wụrụ salari ya. Na ya elekwere anya na ya ga-abịa weta ewere mee ka eme ka ọzọ. Na naanị ihe a ga-emenwu n'ụlọ na ọ wee kpa nri
and ọ ihe shi onye sị ya ga-eri, a ga-eri ka egoro ebe ọzọ. Mana hụ na ihe ọbụla nwoke a na-ele nwoke anyị ime na ọ nwekwala nwa pushitere na n'ụdị na gas kwa gas na ya nwekwaghị time na ihe ya wụ taa na ọwụkwa ihe nwa mere na. Ụfọdụ ụmụ nwoke na-azụ nwunye ha na skuul, ụfọdụ na-eme iti ha mgbe agaga skuul, ụfọdụ na-achọrọ nwunye ha ọrụ, ụfọdụ na-enwe ihe ọ kọntributuru na ndụ ya na ya na ya bụ ọjọọ so mata few months ha lụọ na ihe sị ka ya gwa ka o wepụgakwa anya na ihe gbasara ego ya. Mana enwere ihe kpatara nwunye jiri kwuo ihe o kwuru na mma ya eji ha ahụ na ihe nwaanyị nabatara nwunye the day ya kpere ya gara mee introduce na nwunye nne ya mma ya ṅụọ tọlie mma ya elu ṅụọ na ya kpọtara nwa mara mma na nwa ke na o topụrụ etopụ na o topụrụ dị mkpa nwaanyị na ọ ga-ekwe narịrị rie ya eji n'ezinụ na ọ ga na ma ya ṅụọ si ewu na nwa ke na ọ ga-ebe na ya ga-agụrụ ya si ya nwa m ịmara mma nwaanyị ihe ha gwaga nwunye ya na o topụrụ nwaanyị na o topụrụ na ọ gbara ihu na o kwekwala ekwe na nwa ya nwoke ya wụ ya nwa na ya wụghị onye oke okwu na o kwekwala riri rie ya na o ihe ha mma ya gwaga ya nabatacha shiere nwunye ya ofe olugbo nabata nwunye n'ụdị ọ pụrụ iche na nwaanyị a onye rịaga today dimkpa adịghị otu ọ na-adị ya rịọ nwunye esi ya biko na enweta ga-esi kpọtatụnụ mma ya ebe ka akpara ya ga ụlọ ọgwụ ka etritie ya ka eletatụkwana ya n'ebe ha mụ ha ọtụtụrụ na ọ naanị ya na nwa ụmụnne ya abụọ ndị ke ha nọ and nwa ụtọ dịrị ha. Nwunye ajụọ ya sị ọ bụrụ na ụmụnne ya nwa ụtọ dịrị ha na ya onwe ya onye ihe dịrị ụtọrọ mma no na ele ihe ọ na-eme ọ mege ka ya ghọta na ọkwa nna ya ọrụ nga ha ọrụ na ọkwa nna enweghị ụtọ dịkwara ya onwe ya particularly na ụtọ na ọ dịrị ụmụnne ọkwa ụtọ chọga dịrị ya ya gwawa ya sị na ọkwanụ kọndishọn chiachiri crayfish hekwa ya na ọbụghị ụtọ dị na ọ kọndishọn bendịrị na o nwewekwanụ limit ihe ọ na-agwa ya na ọ gwawala ya okwu na ụdị ọ na-ewu mkpụrụ obi ya ewu ya owu na mkpụrụ obi. Nwunye ya gwawa ya sị onye na-ejighị ego nwere choice na ọ ga-agwakwa ya otu esi ya enyekwa nri ọ gwakwa ya otu a ga-esi ekwu okwu n'ime nwunye ya mere ọ na ya ri ike agwụ ya ya dị down enweghị ewe dị down ya jụwa nwunye esi ya biko na o chenjile the topic na ya chọọ ka mme ya nwụla ha na ọ chetakwa na mme ya like na ọra na ọ na-ime na ka ọ like eme ka ọ hụkwana ihe ga-adagide n'ụdị ka ekwe na ihe biko na ihe ya so egwe ya wụ na ya na ụmụnne tọkọta na nwa ebe ya mme ga na pharmacy na village ga zụrụ ọgwụ na ọ bụrụ ikpe ya bịa nga na ya che na ya dị ready for that one na ọ kpọrọkwana ya bịa no problem na o jikerekwa ịkpara nri jikerekwa ikpe ya ga ụlọ ọgwụ jikerekwa ime ihe niile na mmadụ abịakwala nga lewe anya na ya na ya nyekwa nri nye ụmụ ya ogboro ha mme bịa tụkwasị na ọgwụkwa ha ya wụ ọkọ gaghị eme ike agwụ ya ka nwunye ekwekwere datin kwucha ya nọrọ nga akpọwa dị ọkpara nne nwunye ya ka efili na ọ ga-eme understand si ya biko na ya na-arịọ ya na nwoke nwe ibe ya na ya biko na mma mụrụ ya eji ha ahụ na o chetakwa m ya bịara n'ụlọ ha bịa lụọ nwanne ya asị big man na ya meghe ọfụma mgbe ya bịara na enwekwana hụ ha nwa akwụkwọ na-asị agbalị na mgbe o ji na ya mekwere ha na enweta ọ ga-esi convince tụ nwanne ya nwaanyị wụkwana nwunye ka ya biko gaa kpọrọ mma ya kpọta ya bere ebe na-enwezighị ihe ya mege ebe nwunye onye nwere ka ọ na-eme na ya chọba ịlụzu mma ya ka enwe ike tritụta ya na ote nwunye ụkwanụ nwanne ya nwaanyị agwaghị ya okwu na ya like ya na ọ gwaghị ya okwu agwaghị okwu ka okwu kpụrụ onye na-enwe ihe ọ pụtara n'ụwa wali ya arụ n'ụlọ wali ya agbala kaz wali ya ejiri ego without support lụọ nwunye ya na because ọ dịzi today na nwunye nwanne ya nwaanyị ka ha pụcha na ọwụ ya bịaghị report ya kama ihe ya bịara wụ na ọ convince tụrụ nwanne ya nwaanyị na ka kpọta mme na mme ya dị down oji ha n'ọgụdụ 1 week ka ọ nọrọ oge nwoke ajụwa ya nwa that na ọkwa na-enwe ihe nwanne ya nwaanyị rụga kwana nwunye ọkwa na-enwe ihe ọrụga na ọ bụrụkwa na-enwe ihe o mege na ihe asị ka ya jụọ ya na ọ very simple question ọkwa na-enwe ihe nwunye ya emege na ọnọdụ ugbo na-akọwa na ati na oji ya ego this and that and this ọ ga-ese ndịrị mmadụ ọgụdụ 5,000 na village ya were zụrụ ọgwụ na ọwa ga-akpọlite edi a bido shiwe special food meweke na ọ ga-apụta gụtaza ga eletezikwa ya again na nwaanyị mba nọ na onye kwugo ihe na ugbo ene enwe ihe ọ na-eme na enwe ihe o mege ọkwa family man enwe efu mgbiri ọ na-eme nwunye na-eme business na nwunye ke na wood family eriele na support ha na ụdị na-eme nkurubas onye nọ ọfụma n'ihi na ọ nọ ọfụma nwaanyị mba nọ mza ihe ha wụrụ ya ihe ihere ka ọla ya mere regret cha ya sị ka ya bịa la village na ọ ga-enye ya ego moto ka ya gbajemela gaa nlekọta tọnụ mma elenu ma enwere ma ọ wụrụ ọgwụ maka iji aka ezili gị nwunye ya gwawa ya sị onye kwere ka a ga-ahapụkwara n'ụmụaka na ọ eziokwu ha nwere maid
na me nwatakịrị n'ebe a kwesịrị ka anya nọrọ ya gawa ọrụ ya amasị ihe a na-eme dez ọ lawa vileji gboo ya gawa ọrụ ahapụrụ medu ụmụaka ihe niile na ya ejikwala mmanya ahụ ọwa ya ọnụ na ya werele mmanya ọwa ya ọnụ na ya ga-aghọtakwa ya ihe ike agwụ ya nwanyị mba nnọọ mza ruo one night nwunye bido mewe kọl na mmanya oji ahụ na ọgịnị megekwere ya na ọsọkụ na ọgịnị na ọdịa serious na oruola ekotu ahụ so serious dị sị ọgịnị kwanụ nwanyị ji hapụkwana ya erutecha na ụdị ahụ ha ya jụwa dị sọpesa ọgịnị mere nwunye ya gwawa ya na mmanya dị down na asokwu ezighị okwu na ebe mmaka ya galito gị ije na ya marị na mmaka na asọ dị down na ọ dị down ka ya rọsha ya eburu ya ka Chukwu mebere ewepụta amazi ha ga-eme na dị ọrịa abụọ ụmụ ya bọrọ na mmake mmanya dị serious kara ya na-ele nwunye befe mara ya na nwanne ya nwoke ha eme arenji akpọrọ mmanya oge nwaanyị bịazie n'ụlọ nwaanyị asị na na-ekwu ọka ọ dị down nwaanyị na-azụ kpimkpimkpim ma ọrịa mma nwaanyị na-ekwu ihe a ga-enye na otu esi enye na ụkọtụ nwaanyị ga-gbee tii na tii nwaanyị na-aṅụ na ọ na-aṅụ tii ka ụmụaka na milk ọ ga-awụga a na-atọ nụ tii ya na-ata kpọkọtọm ya na-ele ọ kpalite ele ha slice bread ọ ga-kowa ya bọta onye ya bọta ya anya ya bama nyakwasa ya peanut ihe niile emekpukim agadi nwaanyị na-elu n'otu ya na-eri ya ericha agaghị eburu mmiri jụrụ oyi gadoro ala na ọ bụ onye akpọta mere adị njikọta n'ụlọ nwunye eso na mmanya na ọ dị down na asokwu gị ha okwu ya na-ele ihe ya gwaziri esi ebe mmanya abịalanụ ọ wụzikwe naanị mmed ga-elekọta ụmụaka ka ya laa ga-ele mmaka ya ọ kpọtara mmanya ebe a ka eleta ka ya laa osisi ya lawa ya na nsogbu na ya lawa ya gawa ya dị ọsọ chọtara ya sọntị nwunye ya sa na onye chọrọ ime njem ọ na-akpọ onye ọzọ na ọ chọrọ ime njem na ya lekwere njem mee ya nụrụ ga-akpọ etu enyi ya nwoke ọ kọwatachara ya kọrọ ihe ya na-agabiga enyi ya nwoke sị na ya dị stupid na ya dị very very stupid na ọ ga ha hara believe that na ihe na-eme n'ụlọ dewe n'ime ụlọ no third party na ọ otu oshi ahụta gị na so ihe ọ gabiga ka ọgba ya nkịtị ya na-emegharị gị ego kuruba nkuruba ọ chọghị ikwu nke ọha ka ha mara otu esi enyere ya aka na anyways na ọ bịa na yad ya were osowe ije gawa rute nga enyi ya nwoke agwa wee sị ama otu oshi ahụta gị mana ọ dị we nsogbu anọ na ebe o mechara kwupụta ihe otu oshi adịrị na ya gịnị ka ya ga-eme ya ga-enyere ya aka na enyi ya nwoke akaụntụ 100,000 naira kpa ya n'aka si ya lawa kpọrọ mmanya gaa eni hospital treat ya na biil pụtasị ya wetara na ọ sị na-ele enyi ya nwoke sị ya na-ele ọsị gịnị enyi ya nwoke sị na ya enweghị ike ichefu ihe ọma o mere n'ụwa na ọ ya nwa onye dịga too private na-emere onwe ya onwe na ọwụghị onye a ga-anụ olu akwa ya laa azụ na ya bịa gawa biko gaga eleta agadi nwaanyị ahụ ọ sị amanya na moto lawa vileji kpọrọ mmanya gaa ụlọ ọgwụ triticha mmanya ahụ adị ya mma ya nọrọ n'ụlọ ahụ 2 weeks ya na mmanya ya eshiri ya fushi kpọrọ mmanya gaa ụlọ ọgwụ lekọtacha ya ahụ adị ya mma na enyi ya nwoke sendịkwa ego otu ka o kwuru ma o mekwuru ihe o kwuru sendị ego agba mmanya n'ụlọ ọgwụ everything mmanya pụta ka ya lọtara ya gwazie enyi ya nwoke ahụ sị na n'ọwa oge emena introduce na biznes ahụ ọ na-eme ka ya soro ya mewe enyi ya nwoke sị ya na biznes ya na-eme na o rekwayara ego na ọma na o rekwayara ego dị only thing ya ga-emere ya wụ ịga ndị na-ebi ige ya ahịa ya shọti ya na ha ebi ige ya ahịa na ọ ga ya na shọti ya na ọ ga-arepụta na ọ ga na-akwụ na ọ bụla ihe ya ga-emere ma ọ ịbịa emewe introduce na ọ ga ebe ahụ na a ga-ana at least 70% of the money before a na-erelease ya ngwa ya and ọ bụghị line ya ọ si arịọwa enyi ya nwoke arịọwa sị ya ga na ya ga chọọ iwu ka ya na-edetu ya ga-eme ka emego enyi ya nwoke sị what of shop kwanụ na enwe a long way to go shop kwanụ ele ndezi na ihe ọ na-akọ akụkọ biznes ọ dị ka mgbe mmadụ bidogo ya sị biko na ọ otu oshi dịrị ya gwawa ihe nwunye mere na otu oshi meka enyi ya nwoke sị mba na ọ warịrị na ihe mere n'ụwa na ọ ga-abịa na-abịa nọ na shop ya ka ọzọ na ọ ga-abịa n'ụwa na shop ya ka ọzọ na ofu nwa nga ya na gị mee free na ya ga-edu ya ngwa ngwa before the time so that ọ ga-anọrọ ebe ahụ mụọ ahịa ahụ for at least ọ nọ ebe ahụ for 3 months na ga chọrọ ya shop na ya gakwa chọrọ ya shop ebe dị fa ka ya na ya bụ hapụ ido customer na ya ọ ga-aga fa na ọ ga-adịkwa ready hapụ family ya gawa ebe business location ya ga gbawa mbọ yes na ọgọdụ na ala ụmụ agbara ka achọtara shon ya ga ebe ahụ ya ga nọ 3 months na kedụ isi man rigeriga ahụ ụtụtụ every evening enyi ya nwoke akpọ esi ya na hapụrụ ụmụaka ya pụta ka ha ga atụrụta agaghị eriwe ma azụ ma babike oricha akwụ ụgwọ ya gọma ya na-elesi n'ụkwa ya gwa esi na enyi ya nwoke agwa esi na ya ọkwa na ọga na forget kwa na ihe bịa dị otu na ori enyi ka ọga na ọhụ ya omezina ya nwachụ na onwe ihe distance wụ this guy ghọta ya ada 3 months ka ya nọrọ na shop ya hụ otu esi azụ hụ ihe niile
aga chọta ụgwọ chọta shop ebe ọ gara aga chọtara shop ebe ahụ dịkwanụ mma enwe biznes ahụ enwe onye mekagama ya ebe ahụ otu ahụ o kwere na nkwa ya na abụ aga Ọnịcha ọ shọta ire ndị a erilizere ya ahịa na etu ya si bido zụwa nwanyị mbanụ zụpụta ego shop asa ebido mewe ọfụma biznes a na-ebu m na otu ya si bilie ha dịka dị mkpa nwunye ya nọ ntara ebe ọ na-arụ nhụ na nọte Naijiria shi ya asacha ọrụgazi ha ebe ahụ ya jụkwana ya ma ọ wụ sakin ka emere ka oriri ego ha ka enwe ihe mere nọ ya nọgidere hụ ya 2 days ọga ọrụ 3 days ọga ọrụ na-eme ka akụkọ ya hụ na nwa ya nọrọ na ya ọrụgazi ọrụ bido na-eme kọl onye na ndị enyi ya site ikwere ya anya this and that make ọzọ na nga o kwesịrị ịnọ na ọ wụzi onye Yoruba replaceziri ya wụrụ ọchịchọ ka chụrụ ya wụrụ ụdị akụkọ ghọta somebody ọkwa ya kwesịrị ịgbagote mmego ọfụma na the company akwụka nọ ọfụma na enweta oshiri lo ya ma enwe ihe o mere ya ma obido na ọ na ya na otu aka megidezi eme mgbe ụfọdụ ọbịawa na shade ya jụọ sọ gịnị asị ya na ya bere na yere na ọhịa ọjọọ ka na nwaanyị bịara na shade dị ka enyere aka na-azụ ya dị si ya nwakwala ya nwa repeat onwe next time na ọmụrụ toshi bịa ebe na ya laghachi back to house ọ lawa ka that day ọbịa ahụ ọzọ n'otu aka esi mee change zụọ moto ya erere because of ihe isi ka zụọ ha the same moto zụọ ahịa ya because moto anyị agbajurube ya zụọ ha the moto na-eme ọfụma na-akwụ ụgwọ ụlọ ndị na-eji ụgwọ ebido wụchịwa ha ụgwọ na-edezi ihe adịgharịa na ndụ ya ya ebuo nri bujushi ụlọ ọnwa gwụ ya kwụọ nwunye ụgwọ ọnwa si ngwa were ka eleta onwe nwunye na-ele si ngwa were ka eleta onwe ruo otu ụbọchị one Sunday nwunye ya kpọọ ya si na enweghị ya chọrọ igwe ya sọ gịnị were ụkwụ gbuo ikpere na-arịọ ya si ya biko na ya gbaghara ya n'ihe niile ya mere na otu esi triti ya na ya na-agwa ya ma na ya tritiri ya bad na ya biko gbaghara ya na ya gwa ya n'elu ụwa na ọ ga-anọkwata ụgwọ ụlọ kpaa nri ifunu mgbe ya dịzi helpless na-enwezi kpado n'ime ihe a niile o werekwa ego nye ya si ya na ewere ka ewere for upkeep na enwe onye gwara ya dasị na nro ya ga-ebelieve not even na nro enwe onye gwara ihe ahụ ya ga-ebelieve na ya dị very very sorry for ihe niile mere na ya biko gbaghara ya ekwesị agbaghara ọ na ya gbaghara bịa ga-abịa mee all these things na ya gbaghara na ka ahụ na ọ ga-ala na steji a ka nọzi mmanya nwụọ ya ga-elie mmanya mee burial akwa mmanya kwa gba mmanya ihu na enye nwoke ahụ bịara kpọ friends ebiri na mee the burial ya dị ụda elekwe mmanya licha na ya nụzi ugbu a na ihe mere na ya jiri kpozie m na ihe kpatara na ya jiri kpozie m ugbu a wụ na oge nwaanyị arịawaziele original ọrịa kemgbe nwoke ejiri kuo jọb ugbu a na ọrịa waziele kwebe ige original ọrịa o kwebereziri ekwebere na asachiri ime sọjiri a ga-eme ya sọjiri appendix na ọ tagakwa ya na-ajụ sọ gịnị ma appendix aga ata ya agadi nwaanyị na-aṅụ tii ka ụmụaka na mhụ nga ọ na-akwa shuga na ọ mahụ na ya gbadana na eji na ihe ọnụ ụtọ nwaanyị ahụ na ọnụ ụtọ ya dị too much na ọ na-eri nri ka onye gbadana na onye kwesịrị nne ị na-ahụ nri ọ na-eri nri bara uru na ọ na-eri nri kwa ụmụaka oji ha ahụ ọ dị down ugbu a ka ọ dị down originally down ya nọ ka nwunye emere call na-agwa nwanne nwoke sị na emecha ka ya gwazi na ha tigo ha megoro clean godi ya up sacha ya ahụ saa akwa ya prepare ya ka ebe ya ka ya na die discuss ka mma ha bịawa ka ya kpọọ mme bịawa ka enwe ike lekọtata ya na o tinye na moto na ọ mara kwụdị ka moto na-etinye ya nọrọ nga ozugbo ya interfere na that call gwa nwunye si na ọwụ ebe a ka that woman na-abịa na ọwụghị ebe a ka mma mụrụ ya na-abịa na ọ dị possible na ọ chọọ ka mma ya bịa na ọ ga-aga rentị ụlọ ebe ọzọ na ọ ga-aga irentị ụlọ ebe ọ ga-akwụ ụgwọ ụlọ mma ya ga-abịa na mma ka ya rịa ga-ahụ nga n'ugwu ụlọ ya nwa akwụga mana ihe na-eji nwe ike eji enye mma ya nri ọ jụ inye mma ya nri na ugbu a ndụse m ụlọ ya kwụgakwa ụgwọ na-akpazi nri ka ọ kpụ mma ya bịaja n'ebe mma ka mgbe mma ya n'idiri ịbịa bịa ekutata ume ndụ rie tonu ka ewu nri ọ jụrụ inye mma ya ọdịnarị nri ọnụ ugbu a na-enweghị ihe omege ka ọ chọrọ ịkpọta mma ya ka ọ bịa n'ụlọ ya na-akwụ ụgwọ ya na-akpa nri na ya nwakwala nwa repeat onwe ya again ya nọ ka diọkpara nne jụ ga-eso di ya na-ekwu ya sị na ọ dịkwa right na ngwa ya na-ekwu emecha agba ya agbaghachi taa ka echi end akọla ahụ nwunye na-arịọ esi ya biko na mma ya nwa ugbu a na-ejikwa ha ego beri ala na ihe niile na ọ kọkwara ya n'isi ya jụọ sọ na aka ya n'isi na ya nwe nwa mma ya ka ọ na aka ya n'isi na enwere mma ya aha ya wụ ya kpe aha ya ka ọ na-aka ya n'isi na ya wụ diọkpara mma ya na ele na ụdị na ọkọ mma ya mụ nwa ele na ụdị o ji ekọ ya n'isi na enwere ala ya ketara n'ụlọ nne na nna ka ihe ọnwụ mma ya ga-eji aka ya n'isi ma ọ dị gịnịkwana na mma ka yeli ọnwụ mma ya akọ ya n'isi ọ bụrụ ọnwụ mma ka ị ga-aga ya akọ ya n'isi na mgbe mma ya nwụkwara na mafọ onye ọ na-akọ n'isi na ọ wee banụ na nwunye na-arịọ ya si ya biko
oge enwe ka kwe na-arịọ si ya biko a na-arịọ ana onye ihu na-arịọ onye azụ na-arịọ ndị obi mkpụrụ obi fere azụ ya jụọ ha sị na the level of wickedness nọ ha n'ime adịdị mma ka mmadụ mere ha ọgụ ọ dị mma ka otu a ha si gbashi mmadụ wicked esi otu ahụ return ọra ha na ọ dị only way ha ga-eji chegharịa not by ị na-receive forgiveness even though na ha deserve ya na ahụrụ mma ha sị na ụkwụ ya ga-abịa n'ụlọ ya na one naira ya ga-esend na ha sọtụ nwa ha jụọ oge nwoke sakwa o chetara mgbe o kwuru o chetara ihe ọ gwara ya na ọrụkwa nna nwunye na nwunye ya na ọ jụ ihe a jụkwa ihe a sị ya jụọ ya ugbo na nwaanyị ahụ ọwụ mmanya na ya abụọ ihe ya bịara mere di akwa ogo na ọ nwanne nwaanyị ka ọ lụrụ na ya sị nwanne nwaanyị esendrala ha ego na o jide ego obi ite ọgwụ ụmụnna ya ọgwụ nne ya dịka mana ha kantọ ya out na-enweghị ụgwọ eji ha n'ụdị ahụ na ọ ebe a ka o kwuru na nwaanyị mba nọ na the money nọ na m judele unu na ya ote ya ekwechiri na family ndị nga nwunye na obi fere ha azụ too much na okponwere obi ha na ya hụbeghị ụdịrị ihe ka mpụ ma nwoke ma nwaanyị na ya chọrọ itichi ha lesson na mma ha na-anwụ ya nwụrụ na mma ka ya nwụrụ na ọwụ ha liri na mma ka ya nwụkwara anwụ elikwere ya eli na gịnị ka ya ga-oge jirute ha n'aka na-efili na ha nwawụzi victims na ya nwa victimize ga ha na ya nwa ji ya chọghị iwepụta while ha bụzọta ya na m jụdela unu nakwa Bible say an eye for an eye ụmụnne m okwu ekwulekwucha m sị nna m ya sị nwanne m nwoke ya sị nna m ihe niile ikwuru ma n'ime n'uche obi kem ihe ọbụla ga-azọ mmadụ ndụ aga m asị ka azọgodo na dị ndụ ma lụrụwa etere ugbo etere oso na ọwa oge nwaanyị ọ ya mụrụ the woman gịnị ya bi the mother of your children ọ ya mụrụ ya ọ wagadi nwaanyị ọ na mma anọghị today otu ụbọchị ya onwe kwa ọ ga-efekwa aka enwe onye nwụrụ na-alụ achịta ka onye riri ka o bu ala aga m asị enweghị ị ga-eme in that situation biko nna m arịrịọ ka m na-arịọ anaghị agbazutechakwa n'ara anaghị arụzutechakwana na mma abịa na ihe nne mụrụ onye bụla na nke ya onye na-akara aka ya ma ọ fọziekwe na ezinụlọ isi na ezinụlọ ọzọ na-ekwu okwu ezinụlọ ọzọ njirimara wụ njirimara ebe ihe eji mara ha wụ okponwere obi fere ha azụ disanda apụgawa enweghị ị ga-eme ka agadi nwaanyị ahụ nwere onwe ya ọ sị na nwa gbaghara m sịkwa thank you enweghị ka ị ga-eme ihe ime ma ọ ga-asọvaịvụ ma ọ ga-asọvaịvụ ndụ ya nọzi Chineke n'aka mana ịhapụ ya ọnwụọ enwekweghị uru ị kpatara akụkọ ga-akọ ha isiri ga aga na-akọkwa lekwa ihe mere na otu o shiri mee enweghị onye ji ụgwọ ijikwa ha ụgwọ that one but ọ dị same zọgodo ndụ ka a na-ekwu okwu n'ihi na obeṅọ m ọ dị ka ji anaghị akwa ya akwa ofe aka ofela aka ọ gịnịkwana ihe orige ọrịa na-eri shuga ya wee riwe mgbe o rikọtara dọkịta gwa ya ahụtụ ugbo ahụ mgbu ọbịara ọ ga-eji aka ya kwanyere onwe ya ugwu gbaghara nwanna m biko ya sị nwa mba nọ na m judelu unu na ọwụ ya na ya ma na ihe mgbe m na gị kọ na m judelu unu na ihe na nwunye mere ụdịka ndagbu anya nọ ha jiri daga ọrịa aka ọmụma ya kpo n'ahụ mgbe ya pụtaziri ile this woman ọdịla ihe ngwe ya wetaziri ego ile mmanya dịla down ha na-achọsị ka ya bịa zọọ mma ka ha ndụ na m judelu unu na ọ gwụrụ gị ọ gịnị ka ị ga-eme ụmụnne m ewu nwaanyị nọ ngalana ewu nwoke gị na di obi o ji nụ mee ọwụ dị ọkpara gburu nne ka o ji egbu nna ọwụhụ dị ọkpara gburu ọ pụtara na ezinụlọ gị na di obi ọ gị na nwunye obi mee buo dị mkpa ahụtala na ahapụrụ ya ma ebi ịta ga ahụhụ dis and that ọ ihe niile nke ọ kọrọ m n'isi no ị ga-echenji nwa akara aka ha ewere ihe a niile kpaga n'aka as responsibility gị kwụsị ime ya ebe ahụ isi akpata gego nwere ike ishik n'ihi na ị gaghị aghọrị Chineke jiri ego bụ mazụrụ ihe niile onye na-ekwu okwu ya your better half di na nwaanyị bụ dịka otu ọ na-arụ kewe aka anyị kewe aka ekpa ọ bụrụ gị nwa ka ọ pụtara ime ibu ezinụlọ buo ya wit obi ọcha buo ya especially mgbe onye gị na-ebi eme appreciate mere understand na yes na ịgbalịga buo ya mgbe onye gị na-ebi na-enweghị ụzọ ochie add to your problem all the supportive in his own way on her own way or her own way abịara gị na-eme gị filie na why must it be you na all this and that na why gị na-stress everybody because gị na ọgụ weta gị ọ dịkwaghị mma ịgbaghị echi ọ dịkwaghị mma enwere reason Chineke ji denwe ebe a sị na gị buwe ọwụ ọrụ all responsibilities onye Chineke kpanye ya na nka buwe ya with obi ọcha as long as the money bataka enwere ka ị na-emete buwe ya mgbe ọ dịghị mma ikekwe onye gị na-ebi na-achịrị ume na obi elu ọkọkọ ya eweta the money ya even ya nata ya zo eweta the money ya ewere ga kporie mee ihe na-enweghị isi ọ ego bata ya ka e were merie mana ọ na onye all the supportive o nwere ngụdị obi
mana ihe dị ori problem bụ na ọgụ nwa wetaga ya nwe nwebega wetawerele ọ ya wetaga eweta ihe ebe ṅụm ọ omege bụ emege ma omegezighị ya ụzọ ọgụ nwa mege for that reason gị na-ahụta ya na hapụrụ gị ibu niile gị na-bido na-asụ nwa gị bido hụwa bifo ị mara gị na onwe ebe anyị ego acha batakwa ngwere enwe problem onye hụrụ onye aza awa okorokoto kpachapụ anya nwanne m nwaanyị enweghị ga-ata ibe ya ata ego a na-ekwekwa ya ga-ata ya ata n'ọnụ nke onye mechaa ya erie enwe ihe mmadụ ga na-eme Chineke na-elekwa ife dị n'ahụ ahụ gacha ihe niile oge akara aka ruo akwa mgbochi ga-ekewa ọ na-adịgide jishi ike nagide onye gị na ya bụ obi na ọ ga-adị mma ụmụnne m ọhịa nsọ ebe wetawara ọnụ nga na ọgwụkwa akụkọ mentị ọnụ nga ọha m n'ọnụ udo dịrị ọnụ